Yeah, viewers all over the world. I'm Ogbuefi Ezeana, ugochitubelu, Oraifite. I'm an ancient high priest. Abụ m onye isi nchụaja na ugochitubelu na temple. Anyị na-agba afọ gbaa afa miri emi lụkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala na Restoration Evangelical Mission, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke isiokwu anyị ji wee bịa wụ why you should not destroy your family altars. Why you should not destroy your family altar. I'm here to tell you now, your family altar was installed for your family benefits. Note, your ancestors was inspired, yes, by the Holy Spirit to install it for a purpose, for the benefit of your own family. In creation, you are not permitted to destroy what you cannot create. If for any reason you don't want to be a partaker of that blessings coming from that altar in your family, avoid it. Don't commit desecration before those altars. Stop bringing outsiders, as in always know, to come and destroy your family ubi, your family aquarium, and your family altars. Never you do that, because it's going to be disastrous. All this is what we are going to discuss today. But before we dive into today's lecture, important announcement. Don't forget that we are still in the month of June. Our monthly ritual is still ongoing. You can join us anywhere you are all over the world. Distance is never a barrier in all we do in the temple. This morning I have gone to the temple to make sacrifices. Yes, for those that join us. If you want to join us, chat me on WhatsApp. Look on your screen, you see my WhatsApp number. Then forward your 3 prayer requests. I get them an altar. Then you make token donation to the account number. The chat them on WhatsApp. I will tell you other things. Yes, we need for you in order to book you. We started this group ritual over 4 years now. We have massive testimonies. But as you all know, we don't share testimonies on social media or even in Eze-Ana because it's not necessary. It's not why we are here. But I can tell you that we started this rituals over 4 years now. So I'm only interested. Don't want to chọrọ ịjụ m ma ọ bụ na ịchọ ka agbalị gị afa miri emi ma ọ bụ ka ndị chọrọ isonyela anyị. My WhatsApp number remains 08057837672. Now let's proceed. Why you should not destroy your family altars? Those family altars gụnyere obi ndị ichie ma ọ bụ ebe a dọrọ ana ngwurube nna gị, ma ọ bụ na ngwurube nna gị iwu ebe enwere aquarium ma ọdụ ọbụla asị ka ndị si akpọ, ma ọ bụ na enwere ebe a dọrọ mmụọ like Ogwugwu, Udo, Amadioha, etc. And echefukwana na mmụọ niile a dọrọ be nna gị nwere ọfọ so ha na esikwana ka ị ga mebie ha. Ọtụtụ ndị mmadụ na-ajụ kere ihe kpatara ọ bụrụ na those altars dị ile, kere ihe kpataziri na ọ ga-abụ ha na-eje kpọọ ndị ekpere ma ọ bụ ndị pastors ha abịa mebie those altars. Kere ihe kpatara na o nwere ihe na-eme ndị pastors ahụ ka nkọwalụ gị. Ihe na-eme bụ na pastọ ọbụla ma ọ bụ onye ekpere ọbụla ị kpọrọ ka ọ bịa rụọ ihe a na-akpọ ọrụ ezinụlọ na be ụnụ, ọnụ nwanyere permission. Ọ bụrụ na ọ bịa, ọ ga-ajụ ụnụ ọkwa ụnụ kwetara ka akwada altars ndị enwe na be ụnụ. Ọ na-asị ya carry on. Then ihe ọbụla ọ na-eme okpesi ekpere ma nke a ya ebupụ onye ya na-asụ ngwa bupụrụ nke mechaa ofe ụnụ mmiri ma ọ fee ụnụ anointing oil ma ọ fee mmiri na ndị ọzọ ọ ga-efe na compound. O mesịa ya ọ nabara onwe, o mesịa ha na-abịa ha na-akpọ onye ọrụ onye otu ya ga-esi ebịa. Ọ bụrụ na ọ rụsị ọrụ ọsụrụ gbata ya mmiri ịkwụ aka, ọ pụọ n'ilo
ọ pụọ n'iro nwa bie ga na-agbasi ya mmiri n'aka, ọ na-ekwubi okwu na-asị na ihe ya mara ya amakwa ya n'ọkwa ọrụ ka ya bịa lụ. Ọ bịara bụ onye agha bịagwuye mgbe ọ ya apụ ugbu ya apụ ya n'azụ, okwubi okwu na-ekwu na ya bịa ọrụ ka ya bịa lụ. Ọwụ na ọrụ a dị njọ, ihe unu butere na ọja unu n'imi na ọnụ unu, ọ kwọcha aka ya nara ige na den. Ọ bụrụ na mpịawa azụ bịa, unu nwa nyerie permission ka ọ bịa mebie ihe famili dị na be unu ka mmụọ ga-enye nsogbu, maka na oke nọ n'ụlọ nwere nke dị n'ama na azụ dị na ngịga. So ọ bụrụ na unu kpọta onye ahụ, onye ebere unu ahụ bịa lụọ ọrụ ezinụlọ na be unu, o wee mebie ụfọdụ na be unu, mebie obi ndị ichie, mebie ihe niile famili a ji wee dị ebube ndị gboo debere, then emebichaa ya, ihe ndị a ga-abịa ụgwọ mana onye sendịrị ya. Example, ọ bụrụ na ọga nwere ike isendị nwa bọyị ya ka o jee mee ihe, mana ọ bụrụ na ọ dazie na nsogbu adịgo, ọga sendịrị ka ama, so na mmụọ, onye mmụọ ga-agba ụta agbụ gị nwa na onwe gị, so nwere that altar, betray that altar. Ịghọtara ya? Jụọ famili niile lụgoro ọrụ ezinụlọ etu isi na ọnụ dị ha taa. Nwere ọtụtụ ezinụlọ mmalụ bidoro ọrụ ezinụlọ ha lụọ up to 5 times. Akpọrọ pastọ nke abịa, akpọrọ onye ekpere nke abịa, ihe na-ebe aka na-ebe. Nke bụ eziokwu bụ na mmụọ eji tọọ ntọala ọdịnala be nna gị, you can never defeat them. You know why? You can never kill them as you speak now, because na mmụọ anaghị anwụ anwụ. Echefuna, before ndị nna nna gị ha hibe those altar, ọgbụgba ndụ, yes, ha gbalụ wee hibe nya bụ altar, and na nya bụ altar ga na-alụrụ ụlọ ọrụ as long as unu kwenye na nya bụ altar na-eme ihe a sịrị unu mee. Ka mma alụ ga-atụ maka ndị ga-asị ma atụ. Give you example na Bible. Enwere ihe a kpọrọ Ark of Covenant. Ark of Covenant ya bụ igbe ọgbụgba ndụ ụmụ Israel na Chukwu oke ji wee gbaa ndụ ka ọ na-echekwaba ha dịka nna ha. O wee gwa ha si jee lụọ that Ark of Covenant, gwa ha etu ọ ga-adị, gwa ha kubik one ọ ga-adị, si yuzu aka sie wood isi, then gwa ha kpọọ cherubim, ihe ọkpụkpụ, that is male and female, ka ha space onwe ha towards the mercy seat, and so on and so forth. Ihe dị na ya bụ Ark of Covenant. Ark of Covenant ya nwa dị ile. Enwere ndị na-ebunye igbe ọgbụgba ndụ mgbe ọbụla ha na-eje n'agha. Onye a na-akpọ Uze, mgbe ọ nọzi fụ ka ndị bunye igbe ọgbụgba ndụ na-ebie na-aga, okwu wee kpọọ ha dịka igbe ọgbụgba ndụ ọ na-achọ ịda. Uze wee jee tinye aka hụrụ dịka ya ghọdụta igbe ọgbụgba ndụ a ka ọ ghara ịdaru ana. Immediately aka ya metụrụ na data igbe ọgbụgba ndụ, a gwara ya na Uze kpọnwụrụ, ntị ọ dị. So iji gosi na igbe ọgbụgba ndụ a dị ile, mgbe niile ha kwụ n'ụkwụ ha na-abụ na-eme ihe a sịrị ha mee mgbe ha wugoro igbe ọgbụgba ndụ a. Echekwara na igbe ọgbụgba ndụ a asị ha tinye 10 commandment n'ime ya, ga na-erotara ha idebe iwu Chukwu, maka na any covenant ọbụla nwere ọgbụgba ndụ si ya. Mgbe ha na-edebe iwu a, ha na-emeri n'agha, mana mgbe ha tolitezielu agbụrụ na-abịa n'iru wee kwụsị idobe iwu ọgbụgba ndụ a, ndị a na-akpọ ndị Babylon bịara merie ndị otu Nebukadneza between Babylon dị between Iraq na Iran. So ebe ahụ ka Babylon dị oge a during the time of Persian Empire, e wee merie ndị Israel n'agha wee kpọrọ ha wee jee na mba Babylon. Ị ga-elote egwu ha na-agụ, by the rivers of Babylon there we sat down and there we weep when we remember Zion. Maka na na-emeghe ihe akaje sị ha mara ugwu a ha na-ekwe na Zion, ha kwee na ebe a. Gịnị ka m na-achọ ịkọwa maka ya? Ọ bụrụ na unu ọ bụ unu mkpọkọrọ agbata obi ewere ekpere ahịhịa, ọ bụrụ na unu mebie ọta dịbe nna unu ghara idebezie secret, unu ga-enwe nsogbu. Ndị ọbụla mebiri ọgbụgba ndụ any covenant ọbụla na-eresi buru ha. Ọnya ka esi esi na agba ochie Jizọs kwukwuru ya na according to Bible story, na ọ bịara ka o mebie the old covenant, na ọ bịara ka o mee ka o sikwuo ike. Mmụọ ọbụla, o nwere mmụọ nọ behind any altar ọbụla n'ime nna gị, marakwa na mmụọ anaghị anwụ anwụ. Altar asị agha adọrọ bụ ụmụ ndanjeru nke Chukwu na-eme exist in the spiritual realm, ka a dọtụrụ n'ụdị mmụọ na ụdị arụsị, dọba ya na ngwurube unu ka ọ kpọtuo ndị ichie
ndị afụrụ anya na ndị adị afụ anya wee nye ha ọnọdụ n'obi ndị ichie, their spirits, they can never die. So gị nwere onwe gị na-asị spirit die as we speak now. Nwere onye nọ na mountain, nwere onye nọ somewhere na-ekpe ekpere na shout na-asị die, enu nwere ọkụ ana nwere ọkụ. Spirit can never die. Ọ bụrụ na igosi m ebe ọ bụla Jizọs kwuru okwu na Bible, spirit nwụọ mmenye 200,000, mana nwere ebe ọ dị, because I used to be Bible scholar. Nwere ebe ọ dị, because na spirit agara amara anwụ. Ihe ị ga-eme, ihe Jizọs mere na Bible bụ according to the stories. Bụ na ọ bụrụ na o nwere ebe spirit na-enye nsogbu, mara ụdị spirit ọwụ, mara na ndị ga-asị ha bigo ha hapụ onye aka, uche anyị nwa na-emekwa n'ọdịnala. Nwere nke ya abụ ọ bụrụ na spirit ga-awa ọbịa, ọ bụrụ ndị a ga-achụrụ aja, ndị a ga-eme na appeasement, ndị a ga-eme na atonement, ndị a ga-ayọ biko ka hapụ onye aka. Ọnya bata na mmadụ ọbụla nọ na nsogbu ọbụla, ihe anyị na-eme ewu consultation, anyị gbaa afa malụ ebe nsogbu ya si. Ọ bụrụ na nsogbu ya bụ nsogbu mmụọ tinyere aka na ya maka na a na-agba ya ụta mmụọ, ma ọ maka na o mebiri ihe mmụọ, ma ọ maka ya na ndị mmụọ adọrọ na mma ha wee na-emebisiri ihe a gbapụtara n'afa ga-edetamin ma ọ bụ appeasement ka a ga-eme ha, ma ọ bụ atonement, ma a ga-akwụ ụgwọ eji ha. Nke bụ eziokwu na ị nwere ike imeri ụmụ mmụọ. Spirit can never die. So any war ọbụla ị na-ewage between you bụ a carnal man with ụmụ mmụọ, you going to lose. Ịdọtara the story ebe Jizọs fụrụ ndị onye dị possess, yes, ndị ajọ mmụọ ji wee sị onye ka ha sị ha na ha bụ igwe. Ọ sịrị ha comot, ọ sịrị ha get away. Ihe o mere bụ ọ madugo na ọ bụrụ mmadụ niile, mmụọ niile ka a na-asị get away. O wee sị ha wee negotiate ya, wee sị ha ngwa onye a unu ji dị ezinụlọ ya mba, hapụ na onye abanye n'ime igwe ezi. Ha niile wee banye n'ime igwe ezi. Igwe ezi niile wee lụrụ ba na mmemme gbawụsịa ha abụrụghị ihe aja. So ihe anyị na-eme n'Igbo spirituality bụ agbacha afọ mmadụ mmụọ na-agbawa ụgwọ, amarụ na ọ bụ ndị a ga-ayọ biko ma ọ bụ ndị a ga-esetụrụ ka mmakwara ga-atụ ịma na ihe na-eme na mmụọ, a na-eji ihe na-eme n'ụwa ya na-ama atụ ihe na-eme na mmụọ. In the one mmadụ enwere social miscreant. Yes, n'ụwa mmụọ enwekwa social miscreant, maka na Chukwu okekele mma kee njọ. Ndị na-alụ ezigbo ọrụ ka a na-akpọ mmụọ, ma ndị na-alụ ajọ ọrụ ka a na-akpọ mmụọ ọjọọ. Ọ bụrụ na gọvanọ pụta ka mma alụ ga-atụ n'akụkụ a, gọvanọ pụta wee sị na ya ga-emechi agboro, ya ga-emechi ndị social miscreant, ọ dị possible? It's not possible. Nwebụ gọvanọ mfụrụ mechiwuru agboro na steeti ya. Kama ihe ọ ga-eme wụ negotiate ewute ndị agboro. Ebe ọ bụ na ụnụ na-achọ ego unu ji aṅụ igbo ma ọ bụ ụmụ ihe ndị ọzọ, unu ji maintain negative lifestyle unu. Ihe mere n'ụbụ na anyị ga-ekeretiri unu park ebe unu ga-abụ ndị ọchọ pasenja, na-eload moto, na-eweta kọmishọn unu ga-enye gọọmenti, unu ewere nke unu. Ihe imerụ ihe a bụ to engage those social miscreant, use ha n'ebe ha ga-aba uru, maka na ọ bụrụ m nwa bụ Eze-Ana ga-eje na-anaka ego moto. So a ga-eyuzu ndị anwa nọ n'ụdị ọrụ a ha je na-anakọnya bụ ego, then confine ahụ in a place, then ha dịkwa useful n'ụdị nke ha, and ka ha ghara ịdị idle wee na-emebi ihe. So etu akwa dịkwa na mmụọ, those social miscreant bad spirit, ihe ị ga-eme bụ ịjụ ha kere ife a ga-emere fa, ha sị na asị chụpụrụ ha aja. Ịchụpụrụ ha aja ewepụ aka n'ebe ị nọ. Mana ọ bụrụ na niile ekpe ekpere na-asị die n'iguzo n'olu okwu ma bụ Jizọs, wee na-asị ka ha kpọnwụọ na mgbọrọgwụ n'aha Jizọs, ọga my sister, my brother, they will never die, because spirit cannot die. Ajụjụ m nwere ịjụ gị bụ ebe Jizọs gị esi n'ọbụ Chukwu gị asụrụ spirit nwụọ, kedu ka o si dịzie gị ka gị nwa na onwe gị bụ ordinary human being ga-asị spirit nwụọ, spirit anwụọ? Ịghọtara ya? So gbara ya na spirit adịghị anwụ. Gị nwa na-eji emebi ọfọ be nna gị, mmadụ na-enwere spirit nọ behind the ọfọ. Enwere spirit agbọkuru wee dewe ọfọ ahụ eji akwụ ya okwu, eji enye ya nnu. So ọtụtụ n'ime unu ji aka unu kotara unu okwu, a sị na onye isi kote ebu megide ọgbaa ya. Unu ji aka unu kotara onwe unu okwu sogbu ịnyanga dey sleep, trouble go wake up. Ọ bụrụ na o nwere okwu mmụọ dị na be nna gị, ọ bụrụ na ị dịrọ interested iwe patika ide eme ihe ị kwesịrị ime maka na onye kene sọni ekene ya. Ọ bụrụ na ị dịrọ interested ide anọchọ
na-enye ụmụ mmụọ anyị ife ka ha na-emere gị ihe ị chọrọ dịka etu ọgba ndụ ndị nna nna unu si wee hibe ha. Don't go and destroy them. Once you destroy them, make them homeless and desecrate them. Ị mara na ị ga-receive gwa buru ha, ị ga-receive mpịawa azụ maka na ịnyanga dey sleep trouble go wake up. Ọ bụrụ na those ọta na be nna gị they draw interested, ị na-enwe personal adoration or recognition or veneration to ụmụ mmụọ nọ ya bụ ebe, mee is right. Ịpụta ịgawara onwe gị mgbe m tinye ruo n'obi ndị ichie be ndị na be nna m, all through the inspiration na ozi nweta otu ụmụ mmụọ na ndị ichie ka ha jisi m rụọ ọrụ ha ya. Na ọ bụrụ na nrụ ọrụ ha ya na ha ga-eme anyị odogwu, mee anyị mee family ji amatụ kwachikọtara anyị ụka anyị furu efu, and so far so good they are doing it. Mana onwe onye ọbụla, maybe in my lineage when I will not be there, but nobody will be there forever, mmanya gbugidoro ide mebie onye bụ obi, then make them homeless. They will make you homeless. So na be nna gị, ọ bụrụ na family be nna gị so n'ebe emebiri family altar, o wee na-enye unu nsogbu, chat me na WhatsApp, m enyere unu aka ka e restore those things family unu ji dị ebube. Ọ bụrụ na anyị awachi ọfọ, m enyere unu aka wachiere unu ọfọ. Ihe m na-achọ ịkọwalụ gị bụ na o nwero those family spirit ya nwata na be nna gị. Yes, is for a purpose. Enwere family na-enwe challenges with your ọmụmụ multiplication, ha wee je kpọtụọ the goddess of multiplication a na-agba akwari ọdụ ọmụmụ, then debie ebe niile jiri oyi family nwe ọmụmụ multiply gaba n'iru. Mana before udutore ịdịrọ knowledgeable of how things work, itolite je mebie ya. Ifo na ihe ndị a na-emebu mgbe ndị nna ha wee ji wee store ya ga-ebido ka mewekwa, maka na i break go the covenant, and chetakwa na onye ọ na break the covenant ga-receive the consequences. Gịnị ka m na-ekwu maka ya? Unu emebi na family altar dị na be nna gị. Ọ bụrụ na ị dịrọ interested i receive amara na ebumnobi ndị nna nna gị ha ji wee dobe ya altar, mee is right. If ya jewere onwe gị, onwere ihe ọ ga-eme gị, because you pledge your allegiance. Mana ọ bụrụ na n'imebiga emebi, o wee na-ebutere ụlọ ọnwụ, hardship were si na point 1 na-aba na point 2, nsogbu na-adị ụnwụ dị na be nna gị, ụnụ amarozi ihe unu ga-eme, contact me na WhatsApp, I will still help you people. Yes, ka ewechighị anya bụ ihe family ji dị ebube. I'm a living witness. O mere na be nna m mgbe emebiri ọfọ, I restored everything. Ihe niile dịkwa mma. Ọnwa ajụjụ ị nwere na nkụzi ma ọ bụ na ịchọ ka agbara gị family emi, chat me on WhatsApp 08057837672. Let us pray. Ekwem na Chineke. Ekwere m na ọ dị ihe siri m ike ka Chineke na-apụghị izi m ụzọ m ga-esi lụgbuo ya, n'ihi na ọ masịrị ihe niile. Obi m siri ike na Chineke emeworo m ya. Ya gazie. May the blessings of Chukwu Premier be with you all. May you be protected. May you be blessed now and forevermore. Ya gazie.